Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu. A sị nke onye chiri ya zere. Before ya bido ife emume anụnwa, today ka m mere +1. So ọ bụ na like ife m na-eme, like ya video m na-egosi oge ọbụla, mmeti m account number na comment section. Ọ bụ na enwe gift chọrọ inye m, ị ga-ebe kọpịrị ya, sendere m. Ọ bụ na ife na-eme na-amasị gị, ụbọchị taa ka akpa maka relationship. Ile anya na video ntiri n'akụkụ nke anọ, ihe afụcha ndị nke nwoke na nwaanyị, ndị nke bidoro yiwe onwe fa mgbe a dị okorobịa ịkata wee lụọ di na nwunye. Ikiri dị tin ihe afụkasị fa ndị nke bidoro from scratch were yikata wee bụrụ ihe ha bụ today. Ịma na these days all this relationship abụzi ife ụmụazị. All this relationship adịghị ahụ work due to social media, due to ife people believe in na kịta o mezie ọ dịsị nnọọ ka enwezi ife na work zi. But ndị ahụ na-afụcha kịta na should be an example that na everything is possible, everything is achievable. Ma ọ need believe in yourself and also believe in your partner. Because ship bịa abụghị onwe ndị banye n'ime ya, ọ ga-ere gị aka i build a strong marriage. Because na before na alụọ di na nwunye, nke nwaanyị ga-amụ onye ewu, nke nwoke amụrụ onye ewu, family members amụrụ onye n'ụwụ. Ọ ga-enye aka ịfụ na the marriage and the in-laws bekọtara ọnụ n'oge. Relationship amaka, ọ bụsị naanị na marriage, mana business, mana other things anyị na-ememe in life. Inwe good partner, onye ga-trust, genye gị link gị abụ mmadụ amaka. So relationship anyị na-ekwu okwu ya bụ ife dị mma, bụ ife kwesịrị ndị nṅomi. Ọ dị mma ka ị gbaa mbọ for that na ihe ọ bụla ị na-eme ka ị nwee partner gị na ga-anọ, partner ga na-eso gị, akwụrụsị gị ike. Ọ bụghị na-ekirisi this video na ihe afụsa ha otu ha si wee bido from okorobịa ịkata bụrụ di na nwunye. Gbaa mbọ fụ na share this video ka o ruo ya ọbụla aka.